nwa bụ maazị obi nwoye onye odee abụ anyị bịara ịmara mama anyị bụ Mrs. Juliana nke ndụ n'Mbem Mbem. Anyị ji asị ya jee nke ọma mụ na Lady Florence ọnwụtụrụ ọnwa anyị si ala wee bịa isiokwu Ezinne oyibo na-aba n'udo. Ezinne oyibo na-aba n'udo. Oyibo ka nne fara izu ife m ezi ada David na ngazi agbara amụchara amụcha n'ogbe Ọgụnzele n'Ọka Etiti. Nne na nna gị jiri gboo nyebe gị ọzụzụ dị ịsa mbe ya iwere topu uto dị ịsa mbe ya na-ata agwa dị ịsa mbe ya na-eso obibi igwe n'ụzọ dị ịsa mbe ya. Oyibo ka ọkwa ezi agwa gị tọpụrụ maazị Ifemugo Gbuzue unu were jikọọ bagha ahụ abịa ma nyere unu ndị tinyekwu unu dị ede dị na Ogbuzuo ji egwu chi zụpụtabụ ụmụ abịa ma tụlitere unu ụkọchukwu isi karaka na egwu ogidi na mba palọ. Oyibo ka ọkpagodi isi gị na chi gị dị na di gị chanụ n'igwe ọnwụ were chapụ chabiri ndụ gị na chatamcham. Ewo anyị anụghị ka ị na-ekwe n'ụtụtụ ejimekere bịa n'ihu na-enwe m. Ewo kedụzi gị oyibo ka na ama na-eme asị na maasị ụtụtụ kedụzi gị n'ọgbakọ St. Jude ebe ezi ndị oyibo ka na-aba ezi ndị oyibo ka na-aba o ebe ịzọrọ nkụzi gị kpọrọ gị ite amaghị gị o. Ezi ndị oyibo ka dibe oge Ogbuzuo dibe o ebe ezi Igbo kwadoro ome ị gaghị eje ọgụ be mmụọ ebe ezi Igbo kwadoro ya ị gaghị eje ọgụ be mmụọ ebe ezi Igbo kwadoro ya ị gaghị eje ọgụ be mmụọ. Ụmụ oyibo ka dibe ụmụ oyibo ka dibe o ihe mere bụ na ọ dị mwute unu hicha anya mmiri o. Ụkọchukwu anyị dibe Adizuhu dibe o Semberi na ndị ala niile na-asị gị dibe dibe o. Irigoro na-ekpuchi ajado biko chụba aja masị maka ntọhapụ nke obi ya maka ntọhapụ nke obi ya o. Ezechukwu ka abịa mado anyị nchọ na-ayọzi gị o anyị gbata ọsọ okwukwe anyị n'ụwa iwere alaezekwu anyị ụgwọ anyị okoko anyị okoko ka mkpụrụ obi ya jizi ife m ka o zuru ike na ndụkwa